ebe a ekenekwa m unu ọzọ asịkwa m ka m bịa ka m kpochi ya brain unu maka na unu Naijiria kịta mana ọ nwere onye ma ihe na-akwado imenụ. Yes, ọhịa nsị ka m kwue. Unu na-afụ unu foto adị na-akụ ebe a. Yes, o foto anụ nke bụ ụzọ. Nigerian government na-achọ ile 5 power plant. 5 power plant ọ bụkwa ofu 1 2 3 4 5 power plant for $1 billion. Now let me drive your attention back maka na ọ ihe na-aga ewute m na an average, especially na agwa ndị Igbo ihe nji ekwuli ha na Igbo nna asụ ya na Igbo ka onye ọbụla na an average Igbo young lady na dị distracted. Ọ dị distracted because number one, ọ chọgodo ịma na ọ na-aga n'iki ọ na-esheki kwa ọ chọkwara ịma na ọ na-agụ ụmụ nwoke ọ na-enekwu ya anya. An average girl dị distracted with na gịnị men alaikekwa m Okechukwu mana akwa na Michael ka jide ego otu mpa Ngozi kwụsị m n'ụzọ sịkwa m bịa meet ya na hotel dota mụ m na mma agakwa. So brain ha na-agbagaraghara na an average Igbo girl akwụkwọ m ha nche na sị m an average Igbo girl na-anụkwa ihe m na-ekwu. Then an average Igbo boy, Igbo guy dị distracted with gịnị men na Okechukwu nọzikwa Dubai onye mụ na ya gachara akwụkwọ. O chefuzi ya na Okeke nya na-asụkwa gocha school ka o jere akwamozu ya last week. O chefukwanụ na Michael nya na ya na-abụso gakọ school ọnụ ka na-akpọ ya sanya send ya 2000 mana nyanwa ka na-achọ onye na-enye ya 500,000 eji bido ọlụ maka ọ na-akpọ Okechukwu onwe Okoye bi Dubai ka onye ya ego maka na o feel na level elubeghị nka, so he is distracted. By then ọ chọbụ ihe ọ ejije mee ka o nweta ego. By then igwe ọgwụ abata n'imi and gịnị ijewe na nke ndị amụma abata na ya. Ihe njiwe na-ekwu ya before nkwe ihe na-ekwu bụ that now we lack paying attention to the things that matters. Now gee ntị ka ife ebe okwu na wee bịa. Nigerian government na-achọ ile 5 national power plant for $1 billion. Now take for example na each power plant na-eme mmadụ 300 employ. Each power plant na-eme mmadụ 300 employ. So automatically that 5 power plant now ele ya mmadụ 1500 na eluzukwa na their job. Ma ọ bụkwa na ndị golia ya retain ha because na ndị a na-achọ ilesi ya bụ ndị ọcha. Ndị ọcha elesizi ya ndị ọcha n'ime that 300 workers ha nwebu before 100 ya bụlele ndị ọcha. So ndị ọcha bụ 100 after they kpọta ndị nke ha extra mmadụ 100 ọ bụ 200 mezie mmadụ Nigeria 50 employ wezie robot lụtọpụ ndị nke ọzọ fọrọ afọ. Does it mean na each power plant Nigeria nwe agaghị generate lie more than $1 billion in 5 years? No, does it mean also Nigeria can fund ha na-ele their own national reserve, their own thing akwesị iji wee na-enweta revenue employ workers a na-eli ele. Now imagine asha inwe ike na-asị na ọgbasara gị na ọgbasara gị na Biafra ka anyị na-azọ. Ihe mme nji wee gbeta okwu a is that now that 5 power plant na amahọ nke anyị ele ka m gwa gị nke bụ eziokwu. Amanle nke nọ na north, amanle ni power plant ọbụla dị na north ada eli ele. Ọ nke adị na Igbo anyị ka anyị ebido lebe ụmụ ihe Bayelsa, Warri, Port Harcourt ka anyị ebido lewe. So unu sigoro na unu enweta na Biafra now, what will you lay your hand upon ka ihu unu ya eji na wee bido ka enweta Biafra ije bidokwa n'isi kpewe ekwele ebidokwa n'isi liwe n'nkwụ jegbutebe nkwụ bebelebe nkwụ chụba nchi n'ọfịa. Ọfịa ịma na ndị Fulani herdsmen ejugo ya. Ọfịa ịma na ewelugo terrorist kpojuo na ya na-asị gị na unknown gunmen. Ọfịa ịma na ndị mmadụ ewelugo mmadụ ibe ha wee nwere ihe eji agwọrọ ọgwụ ego bi ndị ntọ juzie ya. Onye na nwanne emekọzili oje kpọọ ndị ntọ abịa tọrọ nwanne ya na-asị na ọgbasara gị na ọgbasara gị. Now enweta Biafra for example now ọ bụ na elecha na this 5 power plant anụ nwa niile ọ bụ na ndị nọ na Igbo anyị kele nwe kele 4 ofu onye ezula anyị ịnọlụkwana unu nọlụkwana hapụ kene na ụmụ ihe distraction chọọchị religion omenala ọdịnala akụlụ nzu ebe a elele olive oil ebe a hapụ kene na ya nwe think outside the box. Nene browse nene because this thing na you will not see it ya mbe ihe mfụ na internet ka mfụ ya. You will not see it on the national TV. One last skin and NTA. One last skin and in and we have our free to air. When we put now here and Go TV, here and DSTV, here and Netflix, here and Prime, here and we will beginning here now. You pay attention to. I need distract again. Now
ele this 5 a ka a na-achọ ile 1 trillion na 1 2 akwa the whole 5 ka achịkọtala ọnụ bụkwa 1 trillion each. 5 ka ya achịkọtala ọnụ. That 5 ahụ ọ na-achị gwa m na each of them can generate $1 trillion in 5 years each. Ndị be anyị ka anyị mara na ihe na-achọ imebi Biafra anụ anyị na-azọ anyị nweta ya kedu ebe anyị ebido aka. Ihe njem ji weta ha is that na afọ those power plant anyị ele adọm sha na ele nke nọ n'ugwu ka ọ ele nke nọ na Yoruba ọ nke nọ na ana Igbo anyị ka ha ele. By the time elechazi ya na so ka ebu na-achọzi Biafra ngwa na bazianụ mede na anazia na achọbazi ihe ọzọ ya eme because na an average Igbo man cannot stay idle. But then enweta Biafra na ịchọzi bịa Nigeria na achọ ịbịa Nigeria you need the papers ya eji gbagote ya. Or this in form of onye na-eje Ghana, Benin Republic, Togo, Cameroon ịmakwa na all gate divide line na Cameroon n'elu bridge all gate divide line na Cameroon. Ọ bụrụ na ị na-eme travel mana inwe ike ịnọ na internet na-agbasa ọsọ mba ije na Cameroon border Nigeria all straight bridge bụ obele gate bụ divide line na ha. O nwere ike na mmadụ pụta na wee ndị gbajere bridge na onye nọ n'iru aga onye nọ n'azụ aga. Mala na ihe let's pay attention to the things that matters. Maka ihe anụ nwa ame oye m onye ukwu nta affect mee onye nta affect ekwuchakwa anụ unu ya amalụ na ha ama tii n'isi n'ọhịa ndị iberibe.